ihe a bụ ofe onugbu mụ na ada m nwaanyị si nke ndị UK style sharp sharp ọ na-ebi ọsịsọ mma egosi unu ka m si sie nye ilie nye ọkwa ịfụ ị na-eli ihe nụrụ inu onugbu ụtazi ụzịza ị ga-enwe arụ ike gbasi ike ịgbala ụya ọsọ ma ọ ya abịa na gị na-arụ na ị na-anya kịta ka anyị bịa wunye okporoko ya anyị ga-awụnye okporoko n'ofe anyị na-eshi ka anyị wụnye onugbu ka anyị ga-awụ ya kịta ifuru onugbu anyị nwa onugbu ka anyị na-awụ ya kịta onugbu dị ya ọfụma ọ dị ya chim kịta ka anyị wụnye ose ihe a bụ ose ka m wụnye ose ga-adị mma na ya ọfụma ose ga-adị mma na ya ọ na-adị mma ntinye ose ikpeazụ nke a bụ crayfish akwọrọ akwọ ka etinyekwa crayfish bụ ihe a na-eti nke a bụ ogili m gbalicha agbalị etele enu etele ana ogili bụ ọgwụ ofe ka anyị bịa wụyazie azụ ka anyị ga-awụ ya kịta itinye azụ ka a na-etinye n'ikpeazụ so anyị etinyego azụ ọyazi afịa arụ anyị butuo ndewonu anyị eshichegokwa ofe onugbu anyị nwa o juru ite gbumgbumgbum anyị eshichego ofe onugbu anyị ifuru ya so ị na-anya anyị sitere eri nne so ị nọ n'obodo oyibo anaghị enwe fichọ nsi nri sitere nne imechazi paakị anya na tekewe iwere ihe eji elebelucha anya donye na friza ị ga-enwe nnukwu friza ma ọ bụrụ na ị bụ family person so that ka isiche nri na-ejezi ọrụ ma ọ bụ na-eje ihe dị gị mkpa ghara ịdị na-ebugheli ite kpokpokpo onye anya everyday so ụmụnne afa m bụ lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Elizabeth mba United Kingdom ka m si na-ewetela unu ozi ọma nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ daalụnụ n'ikpeazụ biko sụkwala ụmụ unu Igbo kụzielu fa nri ndị Igbo kụzikwelu fa asụsụ Igbo ka nke anyị ghara ifu maka ụmụ anyị asụrụ Igbo kịta ụmụ famansị agbụrụ anyị ekpochapụ